ụfọdụ ụmụ nwaanyị enwere ifele azụrọfa azụ fe nwere respect. Chee ka m gwa gị, o nwere so many signs eji ama nwaanyị ama ife na nwaanyị amara ife. Ọkwa ịfụ mbụlụ nwoke mụ na nwunye m wee na-enwe nsogbu nwa mụtara m nwa, m wee pụọ n'ụzọ ka nje malụ ma m ga-amụta nwa wee tụba nwaanyị ime. Yes, m wee nọgide like wee na-eche ka m ga-esi kpọta nwaanyị a mana m imebe ego abịghọtago. Nwaanyị afọ wee mepee ọnụ like nwaanyị afọ ntụbala ime n'ezi wee mepee ọnụ wee sị bụ n'ama nnọkwa sọsọ ya emudurie ka nna be nya be m nwa tụbala ime ka mụ na ya na-abọ bili regardless na ị na-anụ nwaanyị after all na ọ mụtara nwa. Akwụfụ nwaanyị ọbụla ịtụbala ime n'ezi wee were ọnụ ya sị gị kpọluo onye ụlọ n'aka emeghe gie after all na-etụba gị ime ịghọtara na after all na nwunye gị amụtara nwoke ọ na nwunye gị amụtara nwa. Ife a bụ red flag, ọkwa big one. Ịnụọ nwaanyị afọ ọ ga-agbagha amụ, gbagha ose, gbagha ichekuluche, ife ọ ga-eme gị karị. N'ọnụ ụmụ nwoke ada ama mgbe eji afụ ụzọ. Nwaanyị akala obi ịbabe nwaanyị ibie n'aka emeghe gie. Nwaanyị akala obi ịbịa welu ụlọ be nwaanyị ibie n'aka emeghe gie sọ ọ ga-eme akarịke, oliwele anya, ọ tara akwụ n'afịa, o nwere shame, azụrị azụ. And ịnụ ọnya ị ga-afụta atị, ị ga-ebe ka ọkwa. Believe me, a decent woman ịtụbala ime n'ụzọ mana ị na-anụ nwaanyị, mana ị na-anụ nwaanyị kwesịrị inwe fear, kwesịrị feel something about that woman, kwesịrị consider. Maka na ọ bụla ezigbo mmadụ na ife izizi ọ ga na-ekwu bụ chimegbukwe m kedu ife m ga-keta eme. Ọ ga na-asị gị na ya ma mbatakwa na nwunye gị ga-emekwu nke a, na nwunye gị ga-emekwu nke a. At least ịmagodo na o nwere uche mmadụ, at least ịmagodo na ọ ma na ife o mere adịrọ mma. The next thing ọ ga-agwa gị biko gị bịa ka ime ego na achọkwa ka afọ ya pụta, bịa ka ime ego ma chọkwa maka ndị mmadụ mara ka ọ ghara ịbụ na ịtụba m ime wee nụba m. Nwaanyị nwere shame bụ etu o si ekwu okwu. In fact, ọ ga-ebugodo ụzọ jụba gị sị gị ịgwakwa nwunye gị jegodu ka ịgwa your wife ka ị mara ihe ọ ga-ekwu. Even ịgwasịa your wife ọ sị gị na nsogbu adịrọ, mbụlụ nyanwụ isi m bataba, I will not still come until ị bịa mee ego m be nna m. Yes. O nwere second wife do good. O nwere ndị do good. Yes. A man nafa make it up their mind to be a second wife. Ọ bụrụ ka Fabia bụrụ nsogbu dọọlụ gị. Mana ọkwa ifulu ndị a ga-epu ụzọ si gị after all ọ mụtara nwa after all nwaanyị aga nna ịka ya eme obulu ụzọ kọba ọnụ kọjebelu nwaanyị afọ. Afa ha bụ ekwensu nke sinyelu mmiri ọkụ na-achọ onye ọ ga-awụ. O nwere nke mmadụ wetara mbọsị anụbekwe ya anụ nọ sọsọ na asị na a ga-anụ ya. Ọ bịa be nwaanyị nke isi n'ụbọ ọga na-ekwu owelu mbọ kabasịa nwaanyị ntị. Ma gidie na-eme insist na ọ ga-anụ ya. Na-awọchị na-asị ụfọdụ ụmụ nwoke na-enunu. Nwaanyị abịalube gị n'ụsa nwunye gị ọgụ n'aka anụrụ ya anụ. Ọ dụghị ka ọ bata nwunye gị anwụ hapụ gị ma ọ nwunye gị afọ decide to be on her own na ọ ga-enye gị peace. Mbanụ, ịma na asị na onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ ga-eli. Mgbe ọfụrụzi ụkwụ nwaanyị nke isi, ụkwụ gị bụ ife duzi n'ilo mgbe afọ obido ili gị. Ahụghị ya tago, and ha na-akpata na peace adado na ụfọdụ polygamous home because of this. Ifụrụ nwaanyị jetubia ime without thinking. Ịma nnenedo omume ọ batazi ọ gasasị everywhere. And I don't blame them because okefe kafa na-azọ. Mgbe ụfọdụ a na-akọ ya eli. Ife ọ ga-eme gị bụ jee n'isi isi. Mana unu ada afụ sign. Si ife dị unu n'uche bụ kedu etu nwaanyị a si react after all na ọ mụtara nwa. Ịma monitozi nke ịtụbala ime behavior ya. Ife a niile bụ sign. Ike obuduru ya bata. Ọka obi solu gị bata. She's ready for everything. Nwaanyị ọbụla kwetelu na ọ ga-abụ second wife. Her mind is already prepared for any type of ọgụ ọbụla iweta n'iru. She's ready. Ọdụgo ready ịgwọ ọgwụ. Ọdụgo ready cross any line. Iji wee bili. Iji wee rata okie.
can do and undo. Ya mind ya adugo prepared for anything. Ịma na mgbe ụfọdụ na-asị na ndị mmadụ amara m etu unu si eche. Unu afụgo Chinasa na Ichie alụlụ ana anụgo di na nwunye. Ndị mmadụ bịa na-akụlụfa aka sị na o wegolu na ọsainego na omenna na ome ibie no online na watch. People were applauding her, people were saying a lot of things na ife o melodo mmosikwa nke ọpụ nke nọla ana sọsọ ife bịa mụ n'isi bụ kedu ka nwunye Ichie si feel? Onwedo onye chọrọ ịma etu nwunye Ichie si feel. Sọsọ ife a na-celebrate bụ Chinasa. Kedu maka nwaanyị a ọ kpọtaliri izizi sị na ya ga-anụ ya na ya na-agbabiri? It's not like na ọ mụtarala ya nwa. It's not like na o mere gịnị. Ọkwa alụ gbaa arọ echie nya eze. O nwere onye na-eche etu ụmụ ya si feel. O nwere onye na-eche etu nwaanyị afụ si feel. O nwere ike before nụbụ Ichie, ọ bụrụ na Ichie bụ n'ofurum, o nwere enu, o nwere ana. Ụmụaka afọ a na-azụ kịta, o nwere ike chi niile hapụta. Ndị nwaanyị akpọsịa ụmụ nwoke asị kpọgbuo. Ndị nwoke akpọsịa ụmụ nwaanyị asị kpọgbuo. Fancha niile mixie na society. Osolu na-emebi obodo. O nwere onye chọrọ ịma, o nwere ike Chinasa bata kịta. Ichie focuszie na Chinasa maka na ọ ma amị amụọ. Then nwaanyị nke ọ na-anụ since enwere ike sef mezie nye abandon na amanyezie nni sef sọsọ ya na ụmụ ya mazi felile elife anyụla anyụfe agbọla agbọ. O nwere onye chọrọ ịma, mana unu niile jụrụ na-akụli ya aka ife omela amaka. Achọrọ m ijebezi maka di Chinasa o because na fa agbasago. Ọ bụ na fa agbasọrọ ọma nnụba nwoke ọzọ. Ka ekwenụ maka nwa ya nwaanyị ya na ya na-abọ n'azọ Ichie. Fa ga-abụzikwa nne na nwa. Fa ga-abụzikwa nne na nwa. Ụfọdụ ife kwesịrị bifo emenye ndị okenye etinye ọnụ dịsha ọnụ udo dị. Ichie kwesịrị ime udo with family bifo ọnụba Chinasa. Mana no, o nwere onye chọrọ ịma maka gịnị? Ọrụ nwoke ka ọ bụ ihe ọsọlịa ka ọ ga-eme. Ada ajụ nwoke ife ọ chọrọ ime na etu ọbụla osisi ya menye regardless ndị ọ na hot. Ọ dị very bad. Ma ịjụkwa m asakwa m anya anụ na nwaanyị ọzọ. Adọkwa m against ịnụ nwaanyị ọzọ, mana how you go about it bụ the main point. Nwa mmadụ emegbune nwa mmụọ, nwa mmụọ emegbune nwa mmadụ. A ga-atọ ụtọ si wepụ aghụghọ. A ga-atọ ụtọ si wepụ aghụghọ. O bugolu wholesale, right? Ọ dịkwa mma mana Chukwu ma elu nwunye nke izizi na ụmụaka ya ebele. Maka na ọ bụ na ị na-esie Chinasa anya, ị ga-afụ that na she's ready for everything. And now n'ụwa kwụ ya n'azụ, sọsọ Chukwu ma ala ife ga-eme nwaanyị afọ na ụmụ ya. My heart goes to them. Onye ọbụla sịkwa ọbụla ya o. Onye ọbụla sịkwa na ọbụla ya. Onye ọbụla sị ọbụla, onye ọbụla sị ọbụla nwa ya. Onye ọbụla sị ọbụla nwanne ya nwaanyị. Maka na ife ndị be anyị na-eme bụ ebula ozu onye ọzọ na-aga n'ụzọ ọdụka ebu ụkwụ nkụ. Ebula ozu onye ọzọ na-aga n'ụzọ ọdụka ebu ụkwụ nkụ. Ngwere onye chọrọ ịma about that woman etu o si feel. Ọ bụrụ na di ya na-akwụghalị, ọ bụrụ na di ya na ọtụ ya jụrụ ịntanetị. Kịta azị na di ya ejego n'ọnwa nwaanyị na-amị ya amụ. Ọ na-akwụkọ na-akụrị aka na-etu ya afa mgbe ife o mere. This is why ị mejiri etinye ọnụ n'ife niile mfụ n'online because ọ bụrụ etu isi eche ka nsi eche. My heart goes for that woman. Amara m ebe your own heart na-eje, but this is me. Yes. Abịghị ọtago maka na ọ na-anụ nwaanyị a kịta to prove one or two to people. Ke maka nke o mejọrọ. Unu anụgo na Ichie yọrọ ya biko. Unu anụgo na Ichie make up with her. Unu anụgo ife Ichie melie. Onye kefio ya sori ya na-abịa. Ikefio ya bịala gị. Ya na ike gwụrụ. Anyway, onye si na ọ ga-anụ nwaanyị na-abụ ka gbasala unu. Nwaanyị ife onye chọkọ ọfụ, that is one thing with me. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.